Ndị be anyị, ndewonu. O nwere ife nkụzi m merụ n'oge gara aga gbasalụ nke a na-akpọ akpa asịsa na aka nkụchasị. Ọtụtụ ụmụnne anyị bịarụ n'ekwentị maọbụ n'igwe eji ezisa ozi welu na-ajụ ajụjụ, kedu ka onye nọ n'ụdị ọnọdụ a ga-esi wee tọhapụ onwe ya n'agbụ gbasalụ ya bụ ajọ ọnọdụ. Nke bụ eziokwu bụ na nke izizi ikwesị ime bụ na ikwesị ka ijee n'afa malụgodo ebe nke gị si wee na-abịa, maka na ọ bụghị ka esi wee mee nke gbasalụ nke ọgwụ mmadụ gwọrọ ka a ga-esi wee mee nke gbasalụ nke mmụọ na-ebute. Ọnya ka o ji dị mkpa na ị ga-aga n'afa jụgodo ese, mara ebe nke gị si abịa, mara ife na-ebute elu gị ya bụ ajọ ọnọdụ. Ebe anwa ka a ga-esi wee mazie ụdị ọrụ ekwesị ịlụ ụlụ gị. Nke bụ eziokwu bụ na ụnụ ma na ọrụ dị na dabam dabam, na enwere ọrụ general n'ọnụ oyibo a na-alụ maka ya bụ akpa asịsa. Ndị nọ n'ọrụ ya aghọta ife m na-ekwu. Ụfọdụ asị n'ọrụ maka akpa asịsa. Nke bụ eziokwu n'ime ya bụ na ọ bụrụ mmadụ niile ka ụdị ọrụ ahụ na-alụ ụlọ ọrụ. Ọnya ka o ji wee dị oke mkpa na o kwesịrị ka ị gaa n'afa malụ keneri ebe nke gị si abịa, malụ na mmụọ gị ọ nabatakwara ụdị ọrụ ahụ, maka na ụdị ọrụ ahụ bụ nke a na-akpọ ịgwọ ọgwụ. Ọ bụrụ mmadụ niile ka ịgwọ ọgwụ na-eme gịnị na-adaba alụ, ọkachasị ndị si na ndị mmiri wee bịa ụwa. Nke a wee bụrụ otu. Ọ bụrụ na ife butelu gị ya bụ akpa asịsa bụ ọgwụ ọjọọ mmadụ gwọrọ megide gị, chetakwanụ na mgbe anyị na-akụzi maka akpa asịsa ahụ na anyị gosiri na e nwere ọgwụ ọjọọ mmadụ gwọrọ dị n'ụdị n'ụdị megide gị. Ọ bụrụ nọ nke a natalụ gị ife n'aka, a ga-emebie ya. Ọ bụrụkwanụ nọ nke mmadụ anataghị gị ife n'aka na a na-afụ ya afụ, ife a ga-eme bụ ime gịnị? Agba afa mebie ya bụ ọgwụ. Ọ bụrụ na emebie ya bụ ọgwụ, agba afa malụ mmụọ ekwesịrị ije n'ihu ya gọọlụ mmụọ ahụ ọfọ ka ya bụ mmụọ wee soro ọrụ ahụ, ya bụ aja achụrụ gị wee binie wee jee rụọ ọrụ. M ga-ekwudebe ya ebe a maka na ọ bụrụ ife niile ka a na-eme gịnị ka a na-agba n'anwụ. Ọdịnala anyị nwere nsọ. Abịa n'ọgwụ nke ndị gboo gwọrọ ehe gboo, mana enweghịzi onye na-enekwata ya anya. Ọ dịkwa oke mkpa na unu jeru n'afa jee nene na ya bụ afa malụ ụdị ọgwụ dị ife ahụ. Ọtụtụ ọgwụ dị iche iche ka ndị gboo gwọrọ gbasara ezinụlọ. O nwere ndị gwọrọ ọgwụ na isi nwa ha ama efunata na mba, enwere ndị gwọrọ ọgwụ ha ji echekwala onwe ha, enwere ndị gwọrọ ọgwụ na ka ha wee mụta nwoke maọbụ mụta nwaanyị. Ọtụtụ ọgwụ dị iche iche. O nwere ndị gwọrọ ọgwụ na nsị ama mbarata ha ahụ, o nwere ndị gwọrọ ọgwụ na ụmụ ụmụ ha ama ndanata ogbenye. Mana n'elu kịta enweghịzi onye na-echukwa nya bụ ife, nya bụ ife wee chigharịzie wee na-ebusozi agha n'ahụ ndị nọ na ngwuru ahụ. O kwesịrị ka ị gbaa afa mara ụdị ọgwụ ọ bụ nke agwọrọ wee malụ ka a ga-esi wee mee gịnị wee mewe nya bụ ife. Chetakwanụ na ọ bụrụ na emebicha anya bụ ọgwụ ndị gboo gwọrọ, na mgbe ọgwụ ahụ na-akpa ike na-enye nsogbu na ya bụ ngwuru, ọgwụ ahụ egwugo ọtụtụ onunu dị iche iche na ya bụ ngwuru, kpatara onye na-akpatazi ọ na-akpaghị n'afọ ewu, onye na-akpata ọ na-aghachasị. Ndị nọ n'ọrụ ya aghọta ife m na-ekwu. Ọ ga-aka mma ọ bụrụ na emebicha anya bụ ọgwụ ka akpụọ alụ na ya bụ ngwuru ozugbo ozugbo, kpochikpodu ya onunu. Ọ ya kpatara oge ụfọdụ asị gị jee kpụọ alụ na ngwuru be nna gị, adazi na-agbagha na onwe ha alụ imetalụ, maka na ụwa a ebuka na ebe onye fudebe ka ọ madebe. Ka nkwudebe nke etu a, maka na o nwere ife nwere nsọ, ife niile na-asọ anya. Ọ bụrụ ihe niile ka m ga-ebupụta n'efere mba ụwa. Abịa n'ife gbasalụ nke mmụọ, akpa asịsa mmụọ na-ebute, ngwa gee ntị. Ọ bụrụ na nke mmụọ na-ebute oke na ọrụ dịrụ gị bụ na ị kwesịrị ka ị malụ ụzọ malụ mmụọ ọ bụ ya butere gị ya bụ akpa asịsa. Ọ bụrụ na mmụọ agwụ butere gị ya bụ akpa asịsa, ijisi ike jee n'obodo unu mee agwụ ka ndị obodo unu si eme agwụ, maka na ka ndị obodo gị si eme agwụ abụrụ ka ndị obodo m si eme agwụ, ka ndị obodo m si eme agwụ abụrụ ka ndị obodo onye ọzọ si eme agwụ, ka ndị obodo mụ na gị na-abụ si eme agwụ abụrụ ka ndị obodo onye nke ọzọ si eme agwụ. Ọnya ka o ji adụ mkpa na onye ya eme agwụ ya kabake n'ahụ na anọ obodo ya. Nke a bụrụ nke ịbụọ. Ọzọ dịka nwanne ya, tupu agaba m n'ihu, ka anyị chetakwanụ na ọ bụrụ iwu na onye ọbụla lụrụ agwụ ga-alụbaga dibịa. Nwafọ Igbo ọbụla kwesịrị ịlụ agwụ, ma ọ bụrụ iwu na onye ọbụla lụrụ agwụ ga-abụ dibịa. Ọ ịlụ agwụ, i wee dewezie n'akara ahụ chi gị mere gịnị, doselu gị. Nke a wee mee gịnị, wee dịrị gaba. Ọ bụrụ, chetakwa, ọ bụrụ na ịlụcha anya bụ agwụ, na ọ bụrụ na agwụ butelu gị nya bụ akpa asịsa, kaba ahụ ka ị marụ na enwego aka ogheri agwụ ji wee bịakwute gị. Ime gịnị? Ị chụọ aka ogheri ma ọ wuo aka ogheri agwụ, dịka ndị be unu si asụ ya bụ asụsụ. Ọ bụrụ na nke ndị ichie butelu gị, jukeneri n'afa mara ife ndị ichie chọrọ. Ọ bụ dọgharịa na ndị ichie, wachielu ndị ichie ọfọ, kpụọ n'alụ, kpochie onunu. Ọnya ka o ji adị mkpa mgbe ọbụla a sị gị dee na ngwurube nna gị kpụọ alụ, ịdazi na adị ọsịsọ ka ị jụọ alụ onye meta, maọbụ isi na onwere alụ imete na ị naghị akpụ, maka na ife mmadụ amaghị omere gịnị karịrị ya. Nke a wee mee gịnị, wee dịrị wee gaba. Ọ bụrụ na ndị ọgbanje butelu gị ya bụ akpa asịsa, gbaa afa mara ife ndị ọgbanje gị chọrọ, chukwa ha, chụpụrụ ha àjà ha. Ọ bụrụ na onweghị uke ha ji wee bịakwute gị, ịchụpụchalụ ha àjà ha, ịchụpụrụ ha aja uke. Ọ bụrụ na ha jikwa aka ogheri bịa, ịchụpụkwalụ ha aja aka ogheri. Ife na-eme na ọ bụrụ na arụcha anya bụ ọrụ, ị ka na-afụ ife uke maọbụ akpa asịsa n'ime ndụ gị, bụ na unu gwa ndị na-alụ dọkịnta oyibo nọ ebe a ga-agba akaebe na ọ bụrụ na o nwee ife mebelu gị n'ahụ, ọ bụrụ na ịchụkwa ha maọbụ gwọọ nya bụ nyanya, na ya bụ nyanya nọte ego aka n'ahụ, na ọ ga-eje na akụkụ ahụ dị iche iche ndị ọzọ bido mebisiba ife. Ndị dọkịnta oyibo, mana ọ bụrụ na afọ na-ata mmadụ, na ha ga-ebugodo ụzọ chọọ ife kpatara ya bụ afọ ji ata mmadụ, ma mee gịnị, ma gwọọ ya bụ ọya, ma gwọkwazie ya bụ afọ ọlụlụ. Nya ka o ji wee dị oke mkpa, ọ bụrụ na ndị ọgbanje butelu gị akpa asịsa, ịchụkwa ndị ọgbanje, ka bekana ahụ na-eru anya n'afa, ka ị maa na onwe gị uke maọbụ aka ogheri ndị ọgbanje ahụ ji wee mee gịnị bịakwute gị n'ime ndụ gị, ka ị chụpụkwazialụ ha aja uke ma chụọlụ ha aja aka ogheri mgbe ị chụchalụ ndị ọgbanje aja nke ha. Ọ bụrụ na ife si na akwari ọmụmụ, kaba ahụ gbaa afa, dozie ya bụ akwari ọmụmụ. Idozicha anya bụ akwari ọmụmụ, kpụọ ya alụ, kpochie onunu, jieri ya aka ogheri, ka ọ dabụzi na inyecha ha nri ọka na-ada aka ogheri aka ogheri n'afa, maọbụ inyecha ha nri abụrụ agha wee soro gị si na inyelu ha ajọ nri. Ndị nọ n'ọdịnala ọfụma ghọtalụ okwu m na ebe okwu m na-aga. Nke a wee mee gịnị, wee dịrị gaba. Ọ bụrụ na ife si n'obi butelu gị aka ogheri, kabakene ahụ jee jụọ ese, maka na ife si n'obi ebuka. Ife si n'obi abụghị egwu eji ofu ụkwụ agba. Ọtụtụ obi dị iche iche ji ife dị iche iche wee dozie obi n'oge gara aga. Ọ bụrụ ife m ga-apụta ebe a bịa tiwaa ya bụ aka oyibo nsugbe n'ike, anyị ga-ekwuchala okwu ka ọ ga-adụ mma ntị ịnụ. Kaba ahụ jụọ ese ma ọ bụrụ na ife si n'obi butelu gị ya bụ akpa asịsa. Ife ị ga-eji jụọ ya bụ ese wee bụrụ na ọtụtụ obi dị iche iche ji ife dị iche iche wee dozi obi ha na mgbe gara aga, ya bụ ife wee rụzie kịta wee tụgharịzie na-elezi ọkụ na ya bụ ana. Ọ bụrụ na ife si n'obi, ike ajị n'ume, maka na ife si n'obi ọ bụrụ egwu eji ofu ụkwụ agba, ọ bụrụ egwu ụmụazị. Ife si n'obi towagara ogologo. Ọ bụrụ na ya nwe obi enwubego ọkụ, egbujọọ na ana, ọjụọ oyi, akpụọ n'alụ, kpochie onunu, ahọọlụ ya ajụ, ewee bido wee dozibe ife ndị emebiri emebi, ọfọ ndị emebichara emebi. Ọ bụrụ na unu suru ọkụ, bụrụ na unu bupụrụ ebupụ, unu amalụ tụọ agba, malụ onye nọ n'obi, malụ onye o luru, ụmụnne ya eme gịnị ka ụnụ ha wee si n'obi ahụ gbasasị enye aka. Okwu a na-agakarị ụmụ okolo na ụmụ agbọghọ, maka na ndị nna anyị ha ebe ahụ ka ya bụ mmiri si wee gbalụba opi ụgbọgụrụ. Ka nka kwudebegodu ya etu a. Ọ bụrụ na ife si na nwaada, ife si na nwaada si kaba ahụ mee ya bụ nwaada ife ọ chọrọ, mezuo ya emezuo. A nwekwara ike isi na ife si n'obi wee nweta ọnọdụ ife si na nwaada na-adịka ama ama. Abịa n'ife gbasara nwaada, enwere ndị kwesịrị ịkwụ ụgwọ mmadụ. Ife gbasara nwaada ebuka. Ọ bụrụ na ọhọ nọ n'efere mba ụwa, akara m itiwie, mana ka a na-eje ofu ụbọchị, anyị ga-eji nwayọọ kwuo okwu ka ọ ga-adụ mma, adụ mma ntị ịnụ ya, maka na ife si na nwaada ebuka. Ọ bụrụ sọsọ mgbe ị chụrụ àjà nwaada maọbụ kwuo nwaada ka ife si na nwaada na-ebi. Ife si na nwaada toro ogologo, eriri ya karịrị akarị, maka na o nwere ndị nọ ebe a kwesịrị ije kwụ ụgwọ mmadụ. E nwere ife na-ebute na mmadụ ga-akwụ ụgwọ mmadụ, a sị na onye ahụ jere ịkwụ ụgwọ mmadụ maọbụ kwụọ ụgwọ nwaada. Ka nkakwudebi ya ebe a, ụmụnne m. Ya bụ, n'isi nchịkọta okwu anyị, na nchịkọta okwu, ọ bụrụ na ịlụcha ife gbasara ya bụ akpa asịsa, kaba ahụ ka ị jụọ ese, ka ị marụ na onwe gị ọnọdụ ọjọọ ya bụ akpa asịsa butere n'ime ndụ gị, ka ị kabakwa ahụ wee mee gịnị? Chụkwapụkwa ya bụ ife, ka ndụ gị wee maalụ gị mma. Ka emesịanụ. Ndewonu. Ada ndị gboo, Ada Nnewi.